Igbo mụrụ nze m ọzọ ekene m unu n'anya mmadụ na-abụọ ntụkwasara ife onyonyo fe unu ga-ekwe nghọta na ọnwụ mmadụ na-abụọ nwere ife jikọtara m. Kedu ife m ji ekwu ya? Ife m ji wee wepụta ife onyonyo mmadụ na-abụọ ka m kọwara gị mkpa ọ dị na ọ bụrụ na ị na-agabiga ọtụtụ ife siri ike na ndụ gị nke ịma ka ị ga-esi were kwu ọ ka mma kata ma ị ga-anọ na mkpọkwuru ya bụ ọnọdụ nyụọ anya kwue ya ka mba ụwa ka ndị ụwa nụrụ ife ị na-ekwu. Unu fụ ka Osinachi, the great gospel artist ama ama nke gụrụ ekwu eme si wee nwa ka ọkụkọ a na-eme ife niile dị na ya na ife ha niile agakwụọna. Ndị be anyị binie, ndị obodo Naijiria binie na-eme ngagharị nke iwe sisi nye ikpe nkwụmọtọ nyere Osinachi. Onye nke abụọ bụ Mohbad, a young vibrant upcoming celebrity. Unu fụrụ ka o si were nwụnyụ anya tata onye ọbụla na-eme ngagharị iwe si nye ikpe nkwụmọtọ nyere Mohbad, mana o nwere ife si ka m gwa gị. Onye ọbụla na-ele all manners of accusations both from his boss, record music industry, the hospital they took in, and also his parents. But one thing I'm assuring you is that when you are under this pressure, social media have made it so easy to transform or information to the world. Once you voice out, there are people that can hear you. Don't stay under this pressure and die just like that. You imagine how these people pass away from this world. When you try to protest and say justice for Osinachi, justice for Mohbad, can they come again in this world? Onwe ife na-agabiga na mkpawi na-agabiga maọbụ na sign a contract suddenly ọ bụghị ife sign ka ị na-afụ. It's a high time you come out there to save your future. It's only a living can tell what he's seen. I wish Mohbad is alive. Oweronu Yamegini, tell us what happens. Learn from this. That is all I have to say now. Whenever you are across this video or you are watching the video, the only thing you can help me is try to share this video so that others will learn from it. I am still remember Maazi-UC. Follow me on my YouTube page and subscribe on your link notification bell so that anytime I upload here, you come across my video. My people, as day one.